Ọ bụrụ na mmadụ hụtere ṅụ nwanyị ọ hụtere ṅụ di, ọ dị mkpa ka ị concentrate na onye ahụ gị na ya abụọ mechara lụọ through nhụte, site na nhụte. Ọ nwere otu ọ ga-adị mgbe ụfọdụ ekwensu na-abata rụwa ọrụ before gị mara ihe mebie. Ma ọ bụrụ na onye ahụ hụtere ṅụ nwanyị ọ onye ahụ hụtere ṅụ di bịaziri bịa biri ebiri na your marriage, chọrọ ịma otu unu si biri, ya ma ya ajụwa ha ajụjụ, chọrọ ịma ihe ị na-ewetara hụ ya as complaint. Ya bụ ebiri ebiri chọrọzi ịma ihe unu mege na otu unu si biri. Biko ọ dị mkpa ka ị kpọọ onye ahụ gị na ya abụọ mege ihe, ka o mee understand na unu endela up together. Na unu ga-egosi onye chọtara unu mere unu ji mara onwe unu, gosi ya na marriage ahụ, mgbe ọbụla akọrọ akụkọ marriage unu, ahụ ya ga-abata. Unu ga-eji ya ịhụnanya, respect ya, nyekwere ya aka ma ọwụ na unu jide ọ nọrọ in need, unu kwesịrị inyere ya aka. Mana ọ chọzie ịbịa biri mara ote mgbe unu lakpuru na otu unu si biri, na-ajụ ajụjụ na-adịghị necessary, chọwa ịma ihe ji nkịta ọnwụ na ihe nkịta ji ọnwụ, chọwa ịbịa nwe ihe wee bịa biri ebiri, ya na-ajụ ke nwoke ọ onye ahụ ke nwaanyị ọwụ na ke nwaanyị ka o shiri ya ebiri, chọrọ ịma ihe niile, chọrọ ịmụta di eche emeghe biznes, chọwa ịma ihe di ya wọtụrụ, ya chọwa ịma ihe kpatara nụ the girl ji lot of things enweghị mmiri bịa biri ebiri. Ọ dị mkpa ka unu kpachapụ anya unu. Ana m otu nwanne anyị nwanyị akpọ m na fonu si m nwanyị mba nọ m za, ya sị m ledele ihe mego ụgbọelu, na otu ya na-akọrọ m ihe n'ụgbọelu na ya nọ n'ụlọ ọgwụ. M sị nụkwa n'ụlọ ọgwụ emege gịnị? Ya sọ ihe ya chiri brief m na di ya n'ụgbọelu, na onye hụtere na ọ nwanne di ya ka diọkpara nwanne di ya ka etoro shiri di ya na ụmụnne niile, overall diọkpara ha na ọ ya hụtere ka ya na di ya lụọkwara lụcha. Mgbe niile nwanne di ya nọ akpọ ya na fonu na-ajụ ya ụfọdụ private questions, na-ajụ ya ajụjụ ya na-ahụta na o kwesịghị ekwesị, ajụjụ na ịmara ote di ya si mege biznes, iji biznes di ya mere lee otu o siri agaga. O mechaa ọbịa jụọkwa ya na di ya ọ na-satisfy kwa ya in bed. Ihe ahụ abịa wute ya, chọkwara ịbịa gwawa di ya, mana ihe meziri wo ya na aza ya call, mgbe ụfọdụ ya aza ya gwa ya discharge ya, mgbe ụfọdụ ya gwa ya na na-alike ụmụ ajụjụ ndị ọ jụrụ ya, na ajụjụ ahụ wụ private questions ọ na-ekwesịghị ịjụ. The man na-epik offense na ọ bụ eziokwu na ọ nwanne ya and ya hụtere na ya kwesịrị ịdị loyal to him not to her husband. Ya sịrị ili ya sị ya ma otu ya ga-eshi egwu okwu ahụ, ọ gbakpo ha n'ime nwanne ya nwoke nweta o shiri nweta ewu di ya ma by the time ya chọrọ di ya bịa change ya agwa, bịa kpasawa ya agwa na ụdị ya na-alike ya. Mgbe ya na-asọ ka ya kọwara di ya filize na ihe ya kọgara na ọwụ story ya kukuru up iji counter ihe nwanne nwoke gwaga ya. Ya emelu mal ọchala ebe nwanne nwoke nọ, ya na-ahụkwa azụ ya anya, ya gbanụ nkịtị. Na ọ ya ka di ya bido ịrụ ụlọ, onye ọ na-esendịrị ego ihe eji arụ ụlọ ma everything na nwanne nwoke n'ụgbọelu. Nwanne nwoke rụgakwanụ dị ụlọ akwụrụ, ihe niile ọ si emeri ọwụ otu o si emege wụrụ ma ndị ka oriri ma ndị ka gịnị, ha emeweziele ihe ya nwanne ya makwa ha otu o si na ọgwụla biznes ahụ o mepere, na enwezi ihe ọzọ ụmụ ihe ji di ya na-eji ihe gbasara ego. And enwekwa na ebe ọzọ di ya zụrụ ala, enwere apart from ụlọ ahụ arụga na enwere empty land ebe di ya zụchara ala, ya na-amahụ na ọ naanị nwanne nwoke n'ugbo ma ihe somebody ya mụrụ na ụmụ abụọ, otu nwoke otu nwaanyị, na-enwe ihe ọ na-echọ ka ya mara. Ọ bịa gwawa ya na nwanne nwoke hụtere na nwanne nwoke nọ na-eji ya egwu egwu, nọ na-eji ha egwu egwu ha niile, na ọ dị ọnọdụ ka ọ nna ha, na ọ bụrụ na o wepụsịwara ya iwe na ọ na-anọgide ewe iwe na nwanne nwoke rụkwa ya nwa hụtere, na ọ bụrụ na ya ga respect nwanne nwoke hụtere, that means ọ bụrụ na enwerere ihe na-eme na-ekwesị fat na agwa ya arụghị mma, na di ya ghọtaga, ya gba nkịtị. Na nwanyị mba nnọọ nza na di ya lowere, ọ gwaghị ya
di n'ihi na di biakure na di lowere ọ gwaghị ya na ọ na-elo. Di ya agwaghị ya na ya na-elo because ya na ya bụ mgbe niile na-achọ ka ha sewe okwu. Na di ya agwaghị ya na ya na-elo, na onye ọ gwara na ya na-elo na ọ nwanne ya nwoke ka ọ gwara na ọ na-elota. Ọ ya ka ya nọ ya ma ihe megana, enwe ihe megana ya ma, enwe ihe akụga ya ma. Phone ya ring ya, the lady eme onwe ya introduce na ya wee nurse, na ya na so hospital dị otu a, na di ya so na ọ nọ na njem, o mege njem, na di ya mege njem na ologa east nwee accident, na unfortunately no the accident no dey fatal, na rush to nearby hospital, no na hospital na egbe onye ya ma gịnị na elere anya hụ na ọ wee family man, na o deserve ịdị ndụ n'ihi na ọ ga onye dịka dịka o nwere ụmụaka. Na ọ nọ na so hospital, na ya bịa na phone die nọmba ahụ na phone die ka eji akpọga ya. Ya sọwashi na di ya gwaghị ya na ọ na-elota, na ọ wee scammer. The number akpọghachi again, si ya madam na ọ kpọọla no die ya gba nkịtị n'ihi na mgbe ya ọ dropụrụ, the lady akpọghachi ya back immediately, ya ebido kpọwazie nọmba di ka ya mara ma enwere ihe arụ ga, n'ihi na ọ phone nọmba di ka eji ekwugiri, na ọ phone di ka eji ekwugiri, ka ya mara ma ekidnapụrụ ya na eji ha chụrụ iji were ma mmadụ ọtetara phone di na were na-achọ irupụta ya. Ya akpọghachi nọmba di ya, phone ahụ ering kwe, the lady pick kwe again, gwawe na ọ bụrụ na ọ chọrọ ịmakwu fọda na ihe o mege na ihe o kwesịrị ime, na ihe o mege na ihe o kwesịrị ime, ka ya see die picture ọhụ ọnọdụ ọnọ hụkwanụ condition ọnụ, so that ọ ga-abịa wenye ya adreesị ya bịa, na ọ bịa ọkwachi bịa with police officers, na ọ bịa ka ya ga-esendịrị ahụ address of the hospital, na ọ bịa with police officer, na ọ ga-ahụ di ebe a. Ya dịzie convinced, o werezie vidio ahụ mewe video call ga-ejinye di ngo gbotoro, nga ka eji conclude na eziokwu na di nọ n'ọnọdụ ahụ, and ọ kpọtara police ahụ. Ya nọrọ nga kpọọ nwanne di eke nụtara hụtere ya, gwawe ihe n'ugbo ọgwa na ndị a nọ ndị wayo, na a na-eji phone mmadụ dapụga, na a na-eji eme ihe video call n'ọkwa AI, na ha ekurie ebe ahụ na ihe ahụ ya were, na ihe nọ AI. Na last ya na nwanne nwoke kwuru na nwanne nwoke gwere that na enwere phone o jiri kpọọ ya, phone number o jiri kpọọ ya, na enwere new phone number nwanne nwoke jiri kpọọ ya, na okpogwene na enwere new phone number nwanne nwoke jiri kpọọ ya, na old number ya na phone ya na o furu efu, na adị ama ya chi ikpe na ewere phone number na kpọọ ya. Ya gwa sị ngwa onye atọ ya nọmba aha na nwanne nwoke jiri kpọọ ụkwado die. Nwanne nwoke agwawe na ọ bụrụ na die hold die ya na ebi n'ụlọ, phone ya furu, ọ ga-azụ another sim card nwee new line, o jibe ekpo nwunye, that means ọ chọghị inye nọmba ahụ, na ọ gaghị enweta nọmba ahụ through ya nwa, na ọkwọsị na ya wepụrụ ya ọnụ na family ya, somebody ya nwetere na ọ dịrị ihe loya, somebody ya feel na ọ dị okay for nwanne ya kpọbatara na family ya, ọ bịa na-atụliziri anya elu, na ọ bụrụ na di ya jibe the new number kpoo ya, that means na nke ahụ na ọ gbasara ya, mana ya nwa agaghị release ya this new number nwanne nwoke jiri kpoo ya. Ya ha eju ya anya, ya sị mba na this lady kpọrọ na phone, na o kpọrọ ya video call, na ọwụghị AI, na ya ma ihe AI nwere ike ime, na ihe nwanne nwoke ebughị AI, na AI erubeke na ugbu a na-eme okwu, na ọ chọga ka di ya nwe ebe ahụ, so that ụmụala ndị niile ọzụkụga ya na-amaghị ebe ọ nọ ka o were ya, na ọgwụkwa na ha eme ya nọrọ nga jikere mmanya na moto gawa na adreesị hospital ebe this lady si ya bịa. Ya erute ebe ahụ gaa na nearest police ga-eme entry, na adị ama lekwe call ya nwetara, lekwe nọmba ya, kpoghakwa nọmba dị the same nurse epik kwe ya again. Police asị ya ngwa ya gawa na ya nsogbu anọ ha ahụ na ha nara na statement ya gawa wụchacha n'ụlọ ọgwụ, lekwe di ya n'ụlọ ọgwụ. Ya wụrụ na di ya mgbe ahụ nọọsụ kwanyere ha emeghe call ahụ, di ya kwugo ọka o nwere accident, ọ gbajiri ụkwụ, gwa nọọsụ na ya kpọrọ ya nwanne nwoke. Nọọsụ akpọ nwanne nwoke sị that na ọ wee eziokwu na nwanne nwoke kpere na ọ na-alọta,
na how fatal is the accident nurse agwa ya na ọ dị ya no nurse agwa ya na ọ gbajiri ụkwụ and o luzuole blood ọgbanyọ phone na ya ga-akpaghachi nurse ahụ ọ nọrọ ọdụ before ya akpaghachi ha nurse o tekehekwere nwanne nwoke more than 7 hours before ya akpaghachi nurse ihe ahụ emezie ya di ya werezie si nurse atigị oxygen ka ya maragodu plan nwanne nwoke ka ya maragodu nwanne nwoke na nwunye ka ga-ebu ụzọ rute n'ụlọ ọgwụ a ka ya maragodu erute nwanne nwoke ga-eshi nọ na ihe nwere asị ọ na-ajụ how fatal nọọsụ agwacha ya ọgwa nọọsụ a na ọ ga-akpaghachi ya kemgbe more than 2 hours okpebe ka ya maragodo ihe plan ya ma ọ na-eche ikpe mgbe a ga-agwa ya na ya nwụọna nwanne nwoke di ya ji wezi ihe akwụghị n'ime vidiyo ya sendekwara nwanne nwoke sị na ya nweta oshidiri igbu a na hatred way na okwu ọka ya bịawa na okwu alọ ka ọ kpoo ya dị ya ga-abịa na ebe eshi abịa na ọ dị fa and e nwere ụmụaka before di ya gwazie nọọsụ na ọ kpọọ nwunye na ihe a niile nọọsụ na-akpọ ya na di ya dị awe na mgbe emega vidio kọl akwanyere di ya ọjọọ mechi anya na ọ hụrụ ụzọ enwe ya wurube ka ụta na ọgwụkwọ ka ọ gbajiri and ụkwụ ahụ ọ ga-anọ ọdụ n'ụlọ ọgwụ ahụ anyị na-akpọ ya ka enwe ike chata moto transfer di nwanne nwoke chata moto ka esi n'ụlọ ọgwụ a buruzie lọtawa east ọ ihe dị ekwu akpọ ka ọ bịa mee arenji akpọlata ya east ọgwụla ya bịazie bịa ya abịala abịa chukwu emebe ya hụzi ihe mege na otu oshi planụ dị nwanne nwoke nwere for die ya nọ nga make plan achata moto ya lụwa ha na back di ya gwa ya sị agwakwala nwanne nwoke ihe n'ugbo niile mere nga na ọla ga-eme moto arenji kporobịa ya laa ga-achata moto kporobịa otu echi kpọlata die n'ụlọ ọgwụ ebe ha na ugbu a ebe di ya naga treatment na ugbu a na nwanne nwoke amatala na nwanne nwoke di ya elule mgbe ịkọsa akpụrụ ya okweghị akpọgide okweghị pik kpọgide ekpo mechaa pik jụọ esi nwanne nwoke okwuwela ọka nọọsụ aha si na okwu ebekwa ọka ya sị akwa ya gwụla ya na mgbe ọgwụbụla o kwuru ọka na o mee ka ya mara so mgbe ha lọtaziri nwanne nwoke kpọgazi nwanne nwoke na-akpọ okweghị pik finally ọ bịara pik nyụọ nwanne nwoke di ya gwaziri nwanne nwoke si ya biko na-ele ebe na ebe ọsọ ọ zụtara ya ala ya nyere ego ala abụọ ahụ ọ zụpụtara ya na-ele ebe ọ nọ ya biko bịa ka ya kpọọ lọya ya ga-eji ya ebe ahụ ọgwụwesị na okwuela ọka na-ele mgbe o kwuwere ọka nwanne nwoke di ya gwawesị na ya gwa ha anwụ na-enwebe ihe mere ya na-enwe ihe mere ya na ya biko na ya lọya ga-abịa ka ọ ga-egosi ya ala abụọ ahụ ọ zụpụtara ọ zụrụ na saịtị ya ma ego ala ndị ahụ nọ na biko ọ bịa ga-eji ya lọya ya ka lọya ga-amata ebe ala ndị ahụ na ka enwe ike mewe akwụkwọ ya ọ gbanyụ fonu jụwa ha kpọghachi nwanne nwoke sị lebe mgbe nwanne nwoke sị ọ dị necessary na ya nọ n'ụlọ ọgwụ na o chege mgbe ya kwuru okwu na ọ na ya ekwughị okwu ya ga-abịa ya ekwuwekwele n'okwu ọ chọghị ịhụ ya mgbe ya nidiri na ọ mgbe ya dị fit ya ga-emere onwe ka ọ chọrọ ịhụ ya na ya dịla fit ya pụtara from ihe mgbu na ya biko ọ jụwa sị lekwu na otele ebe ya gwesị ọ dị necessary di ya gwesị ọ dị necessary di ya gwesị ọ jụwa di esi lekwuru ebe ọ na ugbo di ya gwesị ọ dịghị necessary na ọkwọsị mgbe ya kwuwere ọka ya ekwuwekwele n'ọka na mgbe ya nidiri ya na ọbịa ahụ na otu mgbe ya ga-emeriri onwe ihe nidiri ya na ugbu ya kwuwere ọka na ele ihe ofil na ọ ga-emere ya na ọbịa bịa hụ nwanne ya ọ dị afta ka ọ mara ma accident ọ dị fatal ka ọ mara ma ya ga survive ya na ụwa nọọsụ na mgbe ọbụla ya kwuru ọka na ya chiri kwuru nwanne ya somebody gwara na o lose blood too much ọ bịadoghị bịa hụ condition ya nọ ihe o chere mgbe ya kwuru ọka na ya ekwu ọka damis ahụ adịla na ya ma na ha adịkwala na ya mma imere onwe ihe na enwe ihe nidiri ya na ya biko prepare onwe ya ịgaga ji lọya ya ụzọ ala abụọ ahụ ya sendịrị ya ego ọ zụpụtara ya na nwa mba nnọọ nwanne di ya kpọwazie na fon kpọga ya pik emechaa pik ya jụọ ese ebe ya nọ ya jụọ ese lekwere mgbe ka bidoro na onye ya nọmba ọwụ ọsọ ji erichige nwanne ya nwoke ka e were kpọnụ di ya mara ebe ọ nọ di ya eme ya aka like this ekwesị o sendere nọmba ka ya kpọnụ maranụ di ya ma ologe ọ jụwa esi so nwebe nọọsụ ọzọ ya na nọọsụ ahụ ekwughị ya sị na ya le mgbe las ya na di ya okwuole ya sị ya na di ya ekwube na kwa ọsọ o ji nọmba di ya rejistra ọhụrụ o jiri kpọọ na o sendere dat nọmba ka e were kpọọ di ya ọ gbanyụ fon kwesịrị ịkpọ di ya na-ajụ ebe ọ nọ ele ebe ọ nọ di ya nakwa na-agwa ya lekwa lọya pụta na finally lọya galaga ahụ ya ọ na-ajụ lọya maka di ya gwara lọya sọ ọ nwekwala n'itin ọ na-agwa nwanne ya ọ gwala lọya si awụ ihe ya bịara na ọkpọ nwanne nwoke na ya bụ discuss wee ebe ọ nọ n'ebe ihe nwere ihe ya bịara ya nọ na assignment ọ bụ eji ya lọya akpọrọla Sofia ga-emewe akwụkwọ na-emewe n'akwụkwọ na mgbe di ya nwanne di ya realiziri na di ya dị aware of ihe niile o mege ihe ọrịa gazi ugbo si gbaghara ya
no ya nwa mere ya iwe jiri wee ye no ya nwa mere ya ji regret ihe niile ya mere na nwamba na m judelu unu ozi ejiri mejọ na ozi ihe nwa ka o boge ihe niile na emecha gwa nwanne no o divorce ya na nwanne ya jụ na ọwa iwe ya jiri behave zie like that na ọwa iwe na nwamba nọ na mgbara akụkọ na ugbo towara ya ụmụnne m ịnọ ngala ugbo ene ịnọ na di ehwetere gị ehwete kedu rolu onye hwetara ụnụ abụọ onye jikọrọ ụnụ abụọ onye mere ụnụ abụọ abata banye n'ime marriage kedu rolu ọ na-eplay n'ime your marriage ụfọdụ na-eburu oche ga nga nọba hashi filie na because ya nwere mere ha ji lụọ that means ndụ ha rụ ihe niile ha ga-awụ n'ụwa ma ya adịghị involve na ha emegide na in fact ya filiwezie that entitlement ya ejichie ike na ọ ya nwụ the reason ụnụ ji lụọ kedu onye ahụ gbagọta kachakachaka na marriage gị gị na di gị n'idiri jikọ aka ọnụ mara ebe ụnụ na-aga inweta mmadụ agaghị ala gị jikọ ha na olesa ha bịakwutere gị bara ha mba o were iwe okoro nkụkọ bịakwute gị asụ onye hụtere ha enwe ndụmọdụ ị ga-enye gị nya ma ha ebere ba bịakwute gị enwe ihe segara ha mgbe niile ị chọrọ ịmata ha shi biri mara biznes a na-eme mara otu ha shi alaga mara mgbe ọ rịrị ya elu ma mgbe ọ rịrị nwunye ya elu ị chọrọ ịjọsị na ịga di ya ihe ọbụla ha ga-eme ha ga-agba eme ka ya mara my sister my brother imetegekweghị ya kwata ụkwụ n'ọkụ hapụ ha ekute ume hapụ ha ka ha ekute ume ọ gị tụtere ha wee eziokwu hapụga ha ha ebere bịakwute gị mara na rolu nga gwụbe ha ebekwe ha nọkwanụ enwe peace of mind ị kwesịrị ịdị happy na mmadụ abụọ na ịrakọrọ ese gị hụ ha mere understand ihe ha abụọ nọ n'ime marriage and ha nọ ọfụma ọwụhụ fọgụ nwe ịga nga buru oche nọba ha shi gwu ige nụrụ anụrụ ịmara oteke nwoke shi mee biznes mara oteke nwaanyị shi mee biznes mara ma enwere onye gị na-ajụ ịjụ ebe gị na ịga na-intrude ịwọwazieli intruder mara ihe ị kwesịrị ime ọ ihe m sima bịa gbotere ọnụ ngala ụmụnne m soro na nwanne m nwoke thank God for his life congratulations Chineke iri unite ala ha back ugbu a na ọ mara na ihe o kwesịrị ịma mara onye wụ half otu akụkụ ha na-ahụ ya soulmate ya sokwa nna nwaanyị Chineke nna gọziri ya na-aga ya onwe onye nwere ndidi rute mgbe ọ nụrụ akwa die ya gbara gawa mgbe asọ AI ya sọ washi ya gbara gawa tiri ihe enwe ike megịnị ya na di ya wolu onye akpọlatara n'udo ọ na ha nara treatment by God's grace ọ ga-awuliri ụmụnne m were na akụkọ ụmụ akụkọ ndị a ihe m na-eji m nọ mbute nga nke unu were ihe mere onye ọzọ wee mụrụ akọ ọ ngọ ha nọ m n'ọnụ todoro